ndị Igbo ibe m anyị ka nọkwa na ọmụmụ asụsụ Igbo. Chetakwa na anyị ka nọkwa n'isiokwu bụ iji mkpụrụ abịdị emebe mkpụrụ okwu. Anyị emeela a, b, ch, e, d, f. Anyị ejiri ha mebecha mkpụrụ okwu. Anyị nọ na g. Ngwa ka anyị gakwa n'ugbo odee ka anyị hụ ọmụmaatụ nke anyị nwere ndị anyị ji g mepụta. Ngwa lee anya n'ugbo odee. G na ị bụ gịnị? Gị. Ndị oyibo na-akpọ ya gịnị? You. Gị, you. Nwere ọmụmaatụ nke abụọ. Gị na ị na rị na ị bụ gịnị? Gere. Gere. Listened. Gere. Listened. Ngwala ọmụmaatụ nke atọ. Gị na a bụ gịnị? Gaa. Gaa bụ nke ndị oyibo na-akpọ go. Gaa. Go. Ngwala ọmụmaatụ nke anọ. Gị na a na rị na a bụ gịnị? Gara. Gara. Went or gone, depending in the context you are using it. Depending the way you are using it, that is the context of the sentence. Ngwala ọmụmaatụ nke ise. Gị na ụ na ọ bụ gịnị? Gụọ. Gụọ. Read. Gụọ. Read. Gụọ. Read. Ngwala ọmụmaatụ nke isii. Gị na ị bụ gịnị? Gee. Listen. Gee. Listen. Mgbe ile anya na gere, ịhụ na ewepụrụ tinye re na ọwụrụ listened, wụ past tense of listen. Gee. Listen. Ngwala ọmụmaatụ nke asaa. Gị na ụ na rị na ụ bụ gịnị? Gụrụ. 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 Read, that is the past tense of read. Gụọ. Gụọ ka wụ present. Read, past tense ya bụ gụrụ n'asụsụ Igbo. Gụọ. Present tense gụrụ. Past tense gụọ. Tense ndị ugbu a ma ọ bụrụ n'asụsụ Igbo gụrụ. Tense ndị n'azụ. Ngwanụ ndị oyibo na-akpọ gụrụ gịnị? Read. That is make as I read the book. Gụrụ. Agụrụ m akwụkwọ, gosiri na ihe mere n'azụ. Ngwa ọbụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke taa. Ọbụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị nke na-agba nke a na. Ngwa na-esonyere anyị mgbe niile. Sonyere anyị mgbe niile. Chite na ihe m gwara unu ga-ewetara unu buru ibu. Ọ ga-amasị m dịka onye Igbo bụ onye na-asọpọtụ asụsụ, na-akwado asụsụ Igbo a ka ọ gaa nke ọma. Ka ị na-anọnyere m, na-akwadokwa m nwa. Ka ụzọ ị ga-eji na-akwado m site ị na-share this video, ị na-like ya, na-comment ya. Ọ bụghị hụ ya n'asụsụ Igbo gị wepụ ya, maka na ọ bụghị ihe na-enye ka ị na-achị ọchị ma ọ gịnị. Ọ ga-emekwa gị ịma na enwere ihe a na-akpọ upholding the culture, because asụsụ so na one of the elements of culture. So na one of the elements of culture. And anyị ga-agba mbọ hụ na asụsụ Igbo agaghị efunahụ. Ndị Igbo ma ọ gwụrụ aka ọha n'ọhụ. Cheta ka ị na-anọnyere anyị. Kpọtụrụ anyị ma ọ bụrụ na ị chọọ ka anyị wetara gị ọmụmụ ihe a n'ụzọ pụrụ iche. Ndewo.